mụ na ada m nwaanyị jelu bata na nke Grace of Africa ka anyị bịagolo akwa ndị Igbo Day ya na Igbo Picnics nke ga-eti eti na mba United Kingdom. Na ada m nwaanyị ọ na-arụ tanki maka anyị abatago na Grace of Africa. Ifuru ebe ọ na-anọ n'ekwentị ya ịchọ ịkọpili ije ilukwe, ọ na-ele akwa dị iche iche ma nke ndị mama ma nke ndị papa ma nke ndị ụmụaka. Ihe omenala Igbo na asụsụ Igbo na-amasị anyị maka ọ ga-eti eti kpọtụ akpọtụ na sọma. Ịma na asị na anaghị afụ ugo dada ifu ugo ikpali ya nkụ maka sọma anaghị abịa, ọ bụ sọ 3 months ka ọ na-abịa na mba United Kingdom. Season ndị ọzọ bụzi oyi oyi, so anyị ga-arụla akwa ikuku ifuru ka m na-etesti akwa nke ọ dịkwa m mma. Ada m nwaanyị si na ọ dị mma n'okpu ndị Igbo eji malfa ọ dị ebe ahụ maka ndị chọọ ime Igbo Day dị iche iche, ma ndị lọlọ ma ndị nze ma ndị ọzọ ma ndị na-ekpu wig n'elu wig ka ọ na-agafe. Ada m nwaanyị na-arọta nke ifuru ya, mụnwa na-arọtakwa nke m na Grace of Africa ka ọ na-efele unu aka, ọ na-asị mma mma unu aghọtago. Nya bụ nekwe ndị bịakwa igolo akwa na-etest maka ọ na-elekwa akwa reasonable price. Ashọkwa m mgbe m bata maka abịa m ngolo ofu akwa mkpozi akwa ekpozi m akwa gagagha ifu akwa mkpo ọ ga-eju akwa akpa Jan Holt ọkwụnụ ma akpa Jan Holt ọ ga-eju akwa mkpozi with surprise maka na ọ na-elekwa reasonable price. Ọ na-akwa akwa ifuru ka abịa nwụli si adịzi m na-ekpoko. Nke a bụ ntọrị ka ndị be anyị ụmụ nwaanyị ịma na ịnọkata idres kwa ka onye nne, ọ bụrụ mgbe niile ihe trouser ihe nika ịnọkatakwa dị ka onye nne ndị Igbo ejiri mara ndị Igbo. Ifuru ka nna amakwu ya kwa akwa ndị be anyị ọ dịkwa mma unu nenekwenụ ya ka unu maa ma ọ dịkwa mma. Ọ bụkwa na ọ dị mma unu gwa m ụkwala elili tinye ifuru ya ka m na-eshi eke ukwu onye na-enwere ego ọ na-eri ofu Owere mgbe ejezie rọli akwa isi agụ ejikwe mara ndị be anyị. Nekwa anya nke bụ aba na anya abada nke ka a na-akpa aba na anya nrọkwali ya ala gba m nnọọ ifuru ka m na-eme ọ dịka nke a dịkwa m tait mgbe na-ayọkwu ya iyọghịrị mana ihe a ụmụ mma nya ka m ji afọ osu ya ọ bụgodi na ọ dịchara m mma ka ma iluzu onye ma m goo onye. Nekwe nke aba na anya kwa ma like ihe red ifuru ya ihe chapụla achapụ eji mara ndị Igbo. Ndị Igbo na-eyi ihe red orange nya bright color yellow eji wee malfa. Ọ bụ ya ka m ji na-arọta red orange yellow ihe chapụla achapụ especially na-ejiji ifrozi ihe eji ga decorate ya nya bụ accessories ndị Igbo. Nya bụ igo chichicha akwa iweziela ihe decorate eji wee mara ụmụ nwaanyị Igbo. Iyiri ihe onu ịmaga ewe nya na ịdụ single, so ndị nne mama n'ezi n'uju o nwere nnọọ nnukwute shop Grace of Africa egochegokwen mo na-enye ka nna paaki iru wee na-atọzi m nnọọ polina maka egote m ezigbo ihe nnọọ ma atụrụ anya. Nekwe na anya anakwa m ikwa ka m si amụli. Chineke daalụ ka m si wee chọpụtakwa ebe Chineke bye ndewonu ndị Grace na-asịkọ m bye na-enye ndewonu onye na anyị akara ifu n'anya ma kesekwanụ kpọọnụ ndị ọzọ maka onwe ndị amara na Grace of Africa ndewonu ka emesịanụ.